mmadụ n'ọkwụma onye mee nke ọma ebulie ya elu si ya jide nke o ji na-aga n'iru biko ka anyị gbakọ kịta wee kenye Eze-Ana Eze-Ana ị ga-adị Eze-Ana Ugochi tubelu nwoke ọma na oraifite ị ga-adị ọdịnala bụ eziokwu ọdịnala bụ ụzọ ndụ ị ma na o nwere olu na-eti mkpu na-asị ụmụ Igbo chigharịa ụmụ Igbo chigharịa kwa mbọsị ọ na-eti n'ụtụtụ n'abalị ọ nọ na nkụzi Eze-Ana Ugochi tubelu onye ọma na oraifite onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'iru Eze-Ana Ugochi tubelu onye ọma na-eje mmadụ ọdịnala bụ ụzọ ndụ gaba n'iru Eze-Ana Ugochi tubelu onye ọma na oraifite onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'iru Eze-Ana Ugochi tubelu onye ọma na-eje mmadụ ọdịnala bụ ụzọ ndụ gaba n'iru Eze-Ana ga-adị Ugochi tubelu ga-adị Ugochi tubelu tempụl ọ ya adị maka na eziokwu anwa jaja ndị ụka erighị anyị from the back ndị oche eri anyị from the back fọdụ asịkala aka ghọrọ ụmụ Igbo si anyị rapụ nke anyị na nke feka mma bụrụ Baịbụl bịa akwụkwọ akụkọ mepekwa chọọchị fa obodo ụka abịakwa ụtụtụ ọma n'ụgbọ ọdịnala Igbo anyị abịakwanụ n'oge awa nke eziokwu nke ọ bụ mụnwa bụ Ogbuefi Eze-Ana Ugochi tubelu na-anọ n'isi oge awa nke eziokwu bụ oge anyị ji awa eziokwu niile agba n'ụbọchị taa anyị bịara ka anyị kọwaa ihe niile kwesịrị ịgba gbasara ike okwu ọnụ power of spoken words. Very important. Mana bifo anyị gaba n'iru maka ndị ọ bụ tata ha bụ izi ha na-afụ m afọ mgbe Ogbuefi Eze-Ana Ugochi tubelu na oraifite abụ m onye isi nchụaja na Ugochi tubelu ọdịnala tempụl anyị na-agba afa miri emi rụkwazi ọrụ mmụọ dị iche iche abụkwazi m onye isi nchụaja na ọdịnala restoration prayer ministry bụrụkwazi onye mgbasa ozi ọdịnala Igbo so you can call me an ọdịnala evangelist. I will answer. My mission is to help people live better life. N'ụbọchị taa n'oge awa nke eziokwu anyị gwara gị isiokwu anyị ji bịa mana bifo anyị gaba n'iru ọgwa dị mkpa echefuna na aja anyị na-achụ kwa ọnwa nke ọnwa Septemba na-aga n'iru ọ bụrụ na iso na aja nke Septemba eji m n'aka na ịnweta gị ihe onyonyo gbasara ya bụ aja ọzọ ụbọchị ọzọ ị ga-enwetakwazi ọzọ ọnwụ ụbọchị anyị emechi ya aja ibunye elu aja ịpụta ihe aja esigo na ebunye ọtụtụ ndị mmadụ elu mana anyị anaghị eche testimony na social media maka na ọdụrọ necessary. Yes, ị nwere ike isonye na aja ebe niile ị nọ ebe ọ bụla ị nọ na nsọtụ ụwa ahụ ị nwere ike join anyị everywhere maka ndị bụ izizi ha na-achọ isonyere anyị na ya bụ aja ndị na-esonye bụ na mbụ abarugo ka esi eme mana maka gị nwa bụ onye ọfụ ihe ị ga-eme ewu forward ya 3 prayer request then you make donation token to the account number chat them na WhatsApp agwa gị other details I need from you in order to book you. Our account number bụ our WhatsApp number bụ 0813 8243
871. I repeat, 0813 8243 871. Ka anyị gaba n'iru na nkụzi anyị ji maka ya wee bịa n'ụbọchị taa. Mana bifo anyị mee nke a, ọkwa nke ọdọ fọnụ bụ ọ bụrụ na ị bụ child of the temple, echefukwana na aja anyị na-achụ aja mgbe arọ nke arọ 2023 ga-abụ na Septemba 16. Ọkwa ụbọchị aka m nwa bụ Ogbuefi Eze-Ana Ugochi tubelu eri ji. Ihe m na-achịkọwa bụ na onye ọbụla bụ onye child of the temple kwesịrị na onye ahụ ga-abịa chụọ aja mgbe arọ ya, mgbe ndị nọ n'oru ma ndị nọ n'Igbo. Ọ bụrụ na ị nọ ebe tara aka ma ọ bụrụ na obodo oyibo, echefukwana ise ndị ihe aja gị maka na ọ dị mkpa. Maka ndị nọkwazi ya abịa abịa, ọ bụrụ na ị chọrọ ịbịa, echefukwana ọ bụrụ na ị ma abịawu na temple bifo ọ na-akụ 10 nke ụtụtụ, anyị ga-ebido ịchụ ya bụ aja by 8 a.m. close wo ịchụ aja by 12 noon. From 12 noon up, anyị banyezie na entertainment, ịda agbara ụmụ mmụọ egwu anyị ga-agbagorozie tinyere na mgbede abịa. Ịghọtara ya? So ọ bụrụ na na-ebịa a na-enete na after 12 ịmanago na-eclose go, ịma na ị ga-echekwazi ọpa wiki. Na ihe anyị kwesịrị ime bụ, ọ bụrụkwana na isi ebe tara aka abịa, ị nwere ike consider anyị bịa on Friday. Anyị nwere cheap hotels ebe ị nwere ike ịnọ. Then Sundays, Saturdays will 16th hour from 8 on the dot. Ebido chụba aja ihe mme dị iche iche. Then before 12 oge a ga na-agbadizi egwu oriri apụtawago. Ọ ihe kwesịrị ịma. Anyị jikwa oge na-akpọkasị ndị enyi anyị na ndị ihe temple na-amasị. You are all invited. Anyị nwere ndị egwu amaara amalụ ndị ga-anọkwu ya n'ụbọchị ahụ. Chinaza Ada Igbo ga-anụ ya. Ijele nwaanyị mmiri akụ ga-anụ ya. Ije nwa mma ga-anọkwazi ụbọchị ahụ. Na ndị egwu ndị ọdịnala na ndị ọzọzi. Yes, ka anyị bịa gbara ụmụ mmụọ egwu mgbe arọ. Nke a bụ ihe ị kwesịrị ịma. Nke ọzọzi ebozi, ọ bụrụ na ị laikiri nkụzi anyị na-akụzi, ị na-awa ọchị anyị na Eziokwu TV, mana ị chọrọ ka ị nkụzi a ka ị nụkwa ya ọzọ, ma ọ bụ ka ị share ya ndị mmadụ, jee na my YouTube channel Ogbuefi Eze-Ana Ugochi tubelu oraifite ka ị nwee ike wọchịa ya. Ma ọ bụkwadị na o nwere ihe onyonyo ihe ejije ya bụ Nollywood movie ịwọchị na Eziokwu TV, ị chọrọ ịwọchị ọzọ, ọ bụ na English movie, jebe na Ugochi tubelu movie productions na YouTube ka ịwọchịa ya. Ọ bụrụ na Igbo Nollywood movies, jee na Eziokwu TV Nollywood movies ịwọchịa ya. Ọ bụrụ na mmemme ndị ọzọ anyị na-eme na Eziokwu TV, ị nwekwazịrị ike ịwọchị ya na Eziokwu TV na YouTube. Then ka anyị gabazie n'ihu na nkụzi anyị ji wee bịa n'ụbọchị taa. Ọkwa nke ikpeazụ bifo anyị bido na nkụzi ewu, anyị na-enwe audition. Ọ bụrụ na ị nwere onyinye, dịka anyị si kwu na our mission is to help people live better life. Anyị chọrọ ka anyị nye ndị niile nwere ihe onyinye ịwụ ndị na-eme ejije ma ọ bụ ịlụ n'any department na Nollywood. Ị chọrọ ịmụ any ngalaba ọbụla dị na ime ihe ejije, ịma na ị ga-abịa our audition ga-adị na Septemba 26 na Oraifite, just behind Jesus bus stop ihe afọ Sobaka Hotel, ebe aka anyị ga na-eme. Ọ ga-ebido 12 noon. Yes, because our mission is to help young talents. Then ka anyị gabazie n'ihu na nkụzi ji bịa. Nkụzi nji wee bịa taata bụ ike dị n'okwu ọnụ. Ike dị n'okwu ọnụ, yes. Ike dị n'okwu ọnụ. There is power in spoken words. Very powerful. And ihe ị chọrọ ka ị maa taata bụ na negativity and positivity, you can attract them by the way you use the word of your mouth. Mgbe anyị na-eje ụka ọbịa akọwala isi anyị na ihe a ga-eme n'ime ụbọchị anwa ya na ihe ọjọọ dị iche iche anyị mere site n'ikwupụta mmehie, anyị asị na Chineke ga-ekpe iluloga, that is thought. Maka na before ihe ọbụla mmadụ eme ihe ọbụla oche gị n'echiche, ọ ga-ekpe iluloga, ya bụ thought, our thought. Then omume, our act.
and kpee okwu anyị kwuru. Anyị chọrọ ka anyị triti eta ihe gbasara okwu. Ike dị n'okwu ọnụ. I can tell you, ọ ike Chukwu, ike okwu ọnụ ka Chukwu okike ji wee ka ụwa dum. Nke ọbụla ọ sịrị ya dịrị nke anwa adịrị, nke ọbụla ọ sịrị ya dịrị nke anwa adịrị. Gosi na ike dị n'okwu ọnụ. Mana na ọ dị mwute kpatara mmụọ ji wee chọọ ka nkụzie ya taa etu ndị mmadụ si eme abuse ike okwu ọnụ. Etu ndị mmadụ si eme abuse ike okwu ọnụ. Ike dị n'okwu ọnụ. Ike dị n'okwu ọnụ. Mind the way you use the power of your tongue, because it can attract blessing to yourself or it can destroy yourself by at least where you use ike okwu ọnụ. Agwara m unu na o nwere ụbọchị nkụzi gbasara negative you. Wee kwuo na negative you na activate ya. That is emeli establish by ike okwu ọnụ mmadụ. Emeli establish by ike okwu ọnụ mmadụ. Mind the way you use the word of your mouth. You can curse yourself by the way you use that word of your mouth. The way you use the word of your mouth, you can curse yourself. Always talk eze before you go. I want to remember when you get that now. All the one na akwụkwọ ndị ụka ọbịa ọsị n'ebe a na-ekwu ọtụtụ okwu na ada na-achọ mmehie achọ na ya. Ebe a na-ekwu ụbarakata okwu ada na-achọ mmehie achọ na ya. Ị bụrụ onye na-ekwu ọtụtụ okwu mana bụrụ onye na-egere egere, maka na nwatakịrị maara ihe na-eji ndụmọdụ a na-adụ nwa nwere nne na nna wee mara ihe. Ya bụ nwatakịrị ma ihe mana ọ bụ nwa enwe nne nwa enwe nna anọfa, ọ ga-eji ndụmọdụ a na-adụ nwa nwere nne na nna wee mụta ihe. Kedu ihe nna achịkọwa? Ịbụ na onye na-ekwu chọrọ maka ike okwu ọnụ anyị na-ekwu abụrụdọ just. O nwere ndị ka nọ n'ụkpọkọ, that is ndị ka nọ n'afụfụ ihe ha kwuru n'ọnụ. Okwu ọnụ a egbugo ọtụtụ ndị mmadụ, tinye ọtụtụ ndị mmadụ n'ọnọdụ jebe ana. So mind how you use the word of your mouth. Ka nke ọnụ ofu akụkọ mere n'Ọnịcha. Akụkọ a mere na di na nwunye na-enwe obere esemokwu n'etiti ha. Nke nwaanyị wee were ọnụ ya wee kwuo si die, ọ maka na m kwere gị di ịfụrụ ọka ịdị isi ka ewu. Nke nwoke take it very serious. Ọ mụnwa ka esi na m dị isi ka ewu, ka o tizie nke nwaanyị ihe. Nke nwaanyị ka o zezie onwe ya tais mịa ya, ọ dabazie wee were isi ya wee kụọ na iron center table, that is center table dị na palọ. Like play nwa birita ọgwụ nwere ọnụ, nwoke amụọ na nwunye ya na nwa. Just like that woman before ọ na-eti neighbor help me a na-eburu ya na-eju na nwaanyị. Nwoke na-ebe ọ bụkwa na mma ndebe isi ka ewu, ọgwa na mma ndebe isi ka ewu, mara ka ndebe isi ka ewu. Ịghọtara ya? Okwu ọnụ a nwaanyị a kwuru ọ na-adị Chukwu. So gịnị ka m na-ekwu maka ya? Mind the way you use the word of your mouth. Yes. Malụ ka isi ekwu okwu, maka na ikwu okwu anyhow. Ị na-ekwu okwu anyhow, ihe anyhow ga-eme gị. Yes. Ị na-ekwu okwu anyhow, be ready maka ị na-eripụ ihe anyhow. So mind the way you talk. Nke a bụ ofu. Nke abụọ bụ ịgbara na ihe a na-akpọ iyi ụwa bụ mmadụ kwuru okwu carelessly. Example, mmadụ nwere ike maka ihi na ihe ụwa agaziri ọrịa, eleghị anya na nwaanyị nụrụ di, nụchaa di, ọzụcha ụmụ, onwe wrong plan, ọ gaziri ọrịa, ụmụazị azụrụ ya, ịma na-akwọchazi aka tiere ọka ahị n'ụwa na. Yes, ana m agwa nne na nna, ị na-azụ ụmụazị
Oh yeah, research based on research method, and here one of my foreign friend gwara m problem a na-enwe n'Africa bụ anyị na-ebuild our destiny along or na-ebuild our destiny na onye ọzọ na-echekwube onye ọzọ is wrong plan. Ịbụrụ onye nna ma ọ bụ onye nne, stop building their future around their children. Ị ghọtara ya? Yes, it's wrong plan. Ana m achọ ịgwa n'onwe ụfọdụ nne na nna ọ gbọnara Chukwu maka ihe na ha build their plan center ya around their children. Is wrong plan. Yes, in as much as what you need to tell your children, and this wrong plan we na-enye nsogbu n'ala Igbo. Ụmụazị kịta nwere ike dịzie lesi na-ehopu na nna ya onye nwa na nna ya onye nwa, ọ na-ehopu na ihe nna ya kụtara ka ọ ya eri maka ihe nna ya kwanụ a na-akọwatara ya n'ọnwụ ya ka ebu by then iwere gị wee rụọ plan ahụ wee zụọ onye m nwatakịrị ịzụ gị ohopugo na onye nwa bụ onye ya eri akụ gị maka ihe ọ ga-adịzi lesi ọ dụzie lesi ofe odu aka ya na ụkwụ ya ọ na-ehopusi na nna ya emego ihe were tụ na ọnya ya erizi ọrụ plan ogbugo ọtụtụ ndị mmadụ andọdị plan a ka ụtụ ndị mmadụ mesịa tasịa afụ kwa aka tinyere ọkịka akị ha wee ṅụọ iyi n'ụwa ha n'ụwa ọzọ ha ga-abịa na onwere ihe ọbụla jikọrọ ha na nwa ma ọ ya na di a na-akpọ ya iyi ụwa. Mmadụ nwere ike n'ụtọ na ọkwọchara aka taa afụfụ ofu akwa a na-eleke ya n'ukwu o buru ọnụ onerọkwa onwe ya anya a na-agwa ya na ọ na-alaiki vitamin ọ na-asị ya na-egoro vitamin eri ụmụ ya gwara ya eme gịnị. Ihe a wrong plan. I'm telling you, ị bụrụ onye nna ị na-anọ na-akụmuleti akụnụba ị nere onwe gị anya na-ehopu na ị na-akwadoro nwa gị, ihe a wrong plan. I can tell you wrong plan because you need iji aka gị na-eme gịnị ị na-akwadoro nwa gị maka na onye agha ị na-ebuild human being ka gharịpụ gị. Mmadụ adịrọ mma inwe ntụkwasị obi onye ọsọkwa ya bụrụ ịtụkwasị mmadụ obi mmadụ ga-agharịpụ gị mana ọtụtụ ndị mmadụ agharịpụgo ha ma nwa ha mụrụ amụ gharịpụrụ ha. Ụfọdụ wee kwubi okwu wee sị n'ụwa ọzọ ya ga-abịa na o nwere ihe ya ji nwa eme. Yes, o nwere ndị nwere ya asị iyi maka n'ihi na ọ nọ n'ụwa mbụ ya tagba afụfụ buru ọnụ na-agba mmiri na-ama anwụ wee na-azụ ụmụ ya hopuzie na-emesi ụmụazị azụọ ya onye ka ịfụrụ onye ọfụrụ ọzụcha ụmụazụ kọrọ ọzọ jewala. So ana m emere ya ebere ma ọ bụrụ na ị na-ibu ọnụ ị nere onwe gị anya ihe ị na-eme bụ you are hurting yourself. You are not even showing love to yourself. So what I'm saying is that you pay attention to your life. Yes, in as much as you are paying attention to your children, but don't jeopardize your own life. Do you know that ọtụtụ ndị mmadụ na-eji etinye aka na ihe ọjọọ mpụ na ọtọnọ into crime? Ịjụọ ha sị na ha na-agba mbọ maka ọdịmma ezinụlọ ha. Wrong plan. Maka na ezinụlọ anyị na-agba mbọ ka ijiri maka ya mee ihe ọjọọ ga-agharịpụ gị. And mgbe agharịpụrụ gị ị ga na-ebezi anya m anya m o. Mgbe anyị agharịpụrụ gị mgbe anwa ibegide anya m ahụ no help maka ọ dịgo late no mmekwata n'isi. Mgbe ahụ ihe ị ga-emezi bụ ịṅụwazi iyi ikwubiwe eziokwu ọnya ka a na-agba n'iyi ụwa. Ihe anyị na-ekwubisi mgbe a bụ n'ụwa ọzọ na umenwa anyị emeghị ma ọ n'ụwa ọzọ na ịmatacha afụ tiere ọkụ akị ma ọ bụ n'ụwa ọzọ na nwere ihe iji nwa eme maka na nwa agbanyere ufi. Ihe agba okwu ikwuru n'iwe, okwu ikwuru maka na obi na-agbawa gị, okwu ikwuru maka na ihe emeri iwe ṅụọ iyi n'ụwa ọzọ na nwere ihe iji eme. Ọ nwekwara ndị ṅụrụ iyi ihe gbasara ntị. O nwere ike o mere elu mee n'elu ka dị efi ya n'anya ịna o mee na ana ịna eburuje asị ozu onye ọcha no eburuje ejesaid asị no. Ihe ahụ ọ na-agabigazi o wee ṅụọ iyi n'ụwa ya ọzọ dịgbakwa ọkụ
ihe anwa ọ ṅụrụ n'ụtọ n'ọnọ in pain nwere ike ọ bịazie n'ụwa ya ọzọ ume dị ya na-eme ya ihe gbasara di a na-afị ya ahụ maka ihe na ọ ṅụrụ iyi bezọ na ihe ọ fugoro n'ụwa mbịa. Kedu ihe m na-ekwu maka ya? Ihe m na-ekwu maka ya bụ na mmadụ ekwu okwu n'ọnụ mgbe ọbụla mmadụ kpasuru iwe tọọ okwu eze bifo ikwuo ya. O nwere ụfọdụ ụmụazịkwa n'ụwa kịta na-akụ ọta na-ebe arịrị nọrọ n'ọnọdụ elepụsi bunata nọrọ n'ọnọdụ ejeje ana maka ihe iwe na obi ha gbawara nne na nna ha wee bụọ ha ọnụ. O nwere ụfọdụ ndị na-agagharị taa mana nna ha bụrụ ha ọnụ maọbụ nne ha bụrụ ha ọnụ maka ihe mmekọta ihe a metara. Mụnwa na-ekwuo si oke amara ụma ata akpa dibịa mana dibịa ịmakwara ụma wee buo oke ọnụ. Ihe nsiri ewe onye wute ọgwụ ya gwuo n'ihu ọrịa ya onye akpacha n'anya je chọba nsogbu maka na onye chọba ọfụ. So gịnị ka m na-ekwu maka ya? Gị bụ onye nne, gị bụ onye nna, gị bụ nwa okorobịa, gị nwa agbọghọbịa nke na-abụ ịnọkịta ịtụba arịrị na ụwa gị enwe ọzọ isi na ọka mma na ịnwụrụ ka ijebe. I can tell you mgbe ị na-ekwu ụdị okwu dị etu a echefuna na ike dị n'okwu ọnụ. Mgbe ị na-ekwu ụdị okwu dị etu a ị na-akpọ ọnwụ oku. Mana ka m gwa gị ofu ihe, ndị Igbo na-atụ ilu si na onye dị ndụ ọ dụpụta ihe ọma. Once there is life there is hope ma ọ bụrụ na ị kwere and they work towards it. Gịnị ka m na-achọ ịkọwalụ gị? Ihe m na-achọ ịkọwalụ gị bụ na nya bụ ihe ị na-agabiga taa ikwe n'aka nya bụ ihe ị na-agabiga kwanye gị to the extent na ị ga-ekwu okwu kwubi ụfọdụ okwu. Ọ bụrụ na ị ga-ekwubi okwu leta okwu ọbụla ị na-ekwubi ka ọ bụrụ okwu dị positive maka na ị nwere ike ị destroy your future by saying those negative words. Maka na ikwubuga na mmụọ ndị anjelu nke Chukwu ọrụ ha bụ weaving all our actions and our spoken words, we weave it for you. Maka na ndị Igbo na-atụ ilu sị na onye kwurugoro chefuo na onye agwara adị echefu. Once you speak it have taken on form in the spiritual realm. Mmụọ anụghị ya before you reverse ya unless na enwe onye enwe dibịa ịma ma anyị ọfụma ma spiritualist ma anyị ọfụma how to reverse negative out of life. Ọnya ga-ekwubigharịgwa okwu wasụgharị ụfọdụ ya si n'ike okwu ọnụ maka na okwu ọnụ ka iji wee kwuja bụ okwu o wee bịa na mmeso. Ọkwa n'ike okwu ọnụ ka a ga-eji wee reverse ya n'afa Chukwu okike nke pụrụ ime ihe niile tidi ya ọfọ. There is power in spoken words. Mind the type of words you speak. Yes, okwu ị na-ekwu nwere ike ịbụ okwu ị na-ekwu you are speaking into your life. I normally tell people create time every day to speak positivity into your life. Maka na ike dị n'okwu ọnụ. Maka na ike dị n'okwu ọnụ. Speak positivity into the lives of your loved ones. Very important. Site n'ike okwu ọnụ. Ọ bụrụ na na ijiri ọnụ ha n'ime onye dewere onwe ya ọfụma ị ga-eji ọnụ ha na-ekwubi okwu ọ na-abịa na mmezu n'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile. Mind the words, choice of words you use and try to always control yourself, especially when you are angry. Onwego ndị akọntrolu onwe ha mgbe iwe na-ewe ha wee kwubie okwu nke ha ka nọ n'ụkpọkọ ya nke ha ka nọ n'afụfụ ya wee ruo taa. So kedu ihe na-ekwu maka ya? Ihe na-ekwu maka ya bụ mind the type of words you are saying. Mgbe ọnwụ na ị na-ekwubi okwu tee okwu eze
Let me give you an example. Ka m were akụkọ ndị akọrọ na akwụkwọ ndị Okobịa si na Mary na mgbe a gwara ya na ọ ga-adị ime na ọ na-achịgharị ya n'obi ya. Great minds, whenever they hear some certain things, you keep pondering it in your heart. Whenever you ponder those things in your heart, it condenses. Keep on gathering momentum, keep on gathering more spiritual strength. To a kwesịrị ịdị. Odogwu adịghị ekwu chọrọ maka na ike dị n'okwu ọnụ. Ịghọtara ya? Ike dị n'okwu ọnụ. Stop wasting that power. Do you know that whenever you speak more often, you are losing spiritual strength? Onwere ihe a na-akpọ some people mụtagolo digoro advance ihe gbasara spirituality. Maintain more of silent. Silent is a great weapon. But whenever you say words, every time you are talking, believe in me, by so doing, you will lose that spiritual strength that's supposed to iso ike okwu ọnụ a. So ịbụrụ onye na-ekwu ụbara okwu, bụrụ onye na-ata okwu eze, before you kwuo okwu ụfọdụ taa ya eze, tunekwa ya ọzọ. Maka na iwe, ndị mmadụ ewerugo iwe ụdọrọ onwe ha nsogbu. Ndị mmadụ ewerugo iwe si n'okwu ọnụ a wee kwuo okwu gbasara obodo. Ndị mmadụ ewerugo ike okwu ọnụ a wee curse their children, ma ọ curse their husband, ma ọ kwuo okwu n'iwe maka ihe mmadụ mere esi oke ya afụ onye alụ ọfụ. O nwere ofu nwanne na nwanne na-enwe nsogbu. Emechaa ofu nwanne wee gwa nwanne si adịghị ya afụ ịyata afụ. Nwanne ya emechazie wee nwa accident wee nọ n'ute ọrịa. Mgbe nwanne ya bịa inete ya nọ, o wee sị nwanne ya, ịma na onye kwuru uche nsị ọ na onye agwara adịghị eche nsị ọkwa eziokwu. O wee sị nwanne ya nwa kwesị na ya afụ na ya afụ agwa ya na ya na-afụzie. Onye kwuru n'uche fuo, onye agwara anaghị echefu. So mind the way you talk to people. Ọtụtụ ndị mmadụ ile anyị fụrụ dị too small, mana ana m achọ ịgwa gị na ile a ekego ọtụtụ ndị mmadụ na-agbụ. Ịchọ ịma ihe ile nwere ike imewu, ije ebe mmadụ nwụrụ na be nna gị a na-egwu ini ya, nwere ile ya pụta ebe a sị ndị mmadụ na ọmụnwa gburie, ọmụnwa nyere poison na ọmụnwa gburie, ka efu ihe iwe ile ya nwere ike ime gị kwa ile gị nga. Ile anyị fụrụ ị nwere ike chere obere ihe, mana ka m gwazie ofu ihe, iwe onye ọma na-ege m ntị kịta, ama na ị nọ na soshal midia, ị nọ na Facebook, mana ana m achọ ịgwa gị chọọ ka ụkwụ na-aghọ aghụghọ ofu aka na-aghọ aghụghọ ofu aka, ụkwụ na-aghọ aghụghọ ofu okwu. Ọsọ gị abụ na ị nọ n'ime vileji be nna gị, nọrọ ebe anwa kwuo okwu ọjọọ si Mr. President, onye isi ala, kwuo ajọ okwu kwugide onye isi ala, kwuo na onye isi ala n'ihi eme nke n'ihi eme nke. My brother, I can tell you, under 24 hours aka na-aghọ ofu aka. Ị nwere ike isi n'iwu nobody ọkwado na ị nọ ime village be nna gị na onwere onye ma onye bụ my dear, as long as ị kwuru na social media pam, ịma na ụdị okwu a na-ada ụda. Ị mara ndị na-eso gị, o nwere ndị nọ na grupu gị, ofu one sharing ka ofu onye ya eshia ya, ọ banye n'aka onye uwe ojii abịa nwụrụ gị. Ejikwara m ka anyị esi nwụrụ gị. Ịgba onye na-eme fon, ị na-eme fon kọl, ịgbara na oyibo ma ebe anyị si eme kọl. Ịmara ka m gwa gị ihe ịmara, nwere ike ọnwụ na ịmara kọl ọgwụ na ị na-eresiv nwere MTN maọbụ Glo maọbụ Airtel na-enye gị savis. Example, ịbịa na lesen ịbịa na Oraifite ebe a kịta, ị nwere ike nwere lese MTN polu ya tiwee Oraifite 001 bụ nọmba dị mask, mana ịmara na mask ọ na dị nọmba, ịnwere idea. Ozugbo ahụ ị na-emecha ya kọlụ, etriga gị anyị jegoje nweta ya kọl lọg, enwetago ya kọl lọg, nweta ndị ị na-akpọ, ịghọtara ya, enwetara kọl lọg gị,
enweta gị ihe gbasara gị, enweta ọkọ ọlụ ọgwụ nweta ihe gbasara gị, ihe gbasara gị aka a ga-esi wee tresị gị, a ga-etresi ikwu gị, a ga-etresi ibe gị, a ga-etresi ka ọ niile na-eme. Ma mgbe ị na-akpọ mma gị na-asị mma gị na ịnọ na main market na ahụ, na ịnọ n'ọgba akpụkpọ ụkwụ, aka nte iyo, ị nwere ike ịnọ n'ọgba akpụkpọ ụkwụ ada nwụrụ maka na somebody is monitoring your call. Ịghọtara ya? Ihe na-achịkwala onwe ike ịmara ihe ile nwere ike ime mmadụ, ị na-aka na anyị enwere ike mfe na oyi na Abuja ka ị nọ echefuo gị. Ihe nchọrọ ịkọwara onwe the power of okwu ọnụ. Nke ahụgoro nke i mere wee megide gọọmenti, nke i mere megide mmụọ, the same thing. So mind the way you use your words. Enwere ndị anjelu nke Chukwu ndị ọrụ ha bụ ide ewiv ihe niile anyị na-ekwu ma omume anyị na-eme, ihe niile anyị na-ekwu a na-ewiv ya na-abịa na-edebere anyị. So emechazie maka na-agbacha egwu ọ na-anụ ukwu, ọnya ka m na-ekwu okwu ya. So be very careful the type of words okwu ị na-ekwu maka ọdịmma gị. Ịghọtara ya? Ọ bụrụ na mmadụ mejọọ gị, taa okwu eze before you lay a curse, taa okwu eze before you kwuo okwu. Maka na ka onye bụ mmanụ na-agbado onye akwa ọcha, ka onye akwa ọcha na-agbado onye bụ mmanụ. Enwere ọgụ eji ọfọ anụ. Ị nwere ike na-ekwu okwu ka ikwuo n'ikwuru ya, mana ana m achọ ịgwa gị na ọ bụrụ onye kpọọ polisi na-ekpegbu. Ị nwere ike ịda asị ka ị kpọọ mmadụ ka ị sị na ọ ya dịrị onye a mma, na ọ ya dịrị onye a mma, ị na-ele kọsụ, mana mmụọ ga-ejizi aka ha chọọchị ya ma onye anyị na-asị na ọ ma adịrị ya mma, ma onye ahụ mejọrọ tru ka ọ bụ gị nwa ji out of greed and selfish interest welu na-achọ ka ọ balụ sọsọ gị, nke m dịrị m, nke m dịrị m, nke onye ọzọ fuo. Ọ mmụọ ga-ekpe ya ikpe. So kedu ihe na-achịkọwa na ya? Ihe na-achịkọwa na ya bụ mind their words, maka na ike dị n'okwu ọnụ. Ị nwere ike iji ike okwu ọnụ wee na-agọzi onwe gị, wee na-agọzi mmadụ, wee na-agọzi ezinụlọ, na-ekwubi okwu maka ọdịmma. Ị nwekwazịrị ike iji ike okwu ọnụ wee na-ekotara onwe gị okwu maka na ọ kpara nkụ ahụ si ngwere bịara ya ọrụ. And azụ gburu onwe ya tiri ọnụ agụ iyi ka onye ọ ga-ajụ ihe mere ndị ya. Gịnị ka m na-ekwu? Nwanne, create a time, oge iji enwe ya spiritual exercise, oge iji ekwubi okwu. Ọ dị very important. O nwere ike ịbụ in the morning, o nwere ike ịbụ in the afternoon, o nwere ike ịbụ in the night. Oge ọbụla ga-adịrị o favorable. Ya nwee oge gị na ụmụ mmụọ ji anọ kwubie okwu. Ị ga na-ekwubiride okwu maka na ike dị n'okwu ọnụ. Ị nwere ike iji ike okwu ọnụ wee na-anọlify okwu ọjọọ niile mmadụ kwuru megide gị site n'ike okwu ọnụ. Use ike okwu ọnụ as point of contact wee reverse ya. Ị dara mba na ị na-ekwubi okwu. Ị ga na-ekwu okwu mana na-echeki ụdị okwu ị na-ekwu. Okwu ị na-ekwu ịbụrụ onye nne ma ọ bụ onye nna, ijizi na-atọ ọfụ iwe ọkụ were na-erere izi na-abụ ụmụ ọnụ anyhow. Ịghọtara ya? Maka na ọtụtụ mgbe okwu ọnụ ahụ ị na-ekwu ọ gachasị nke ị kwubiri mgbe ị nọ n'oke iwe and iji ọfọ iji ogu wee kwubinya okwu, ọ na-adị ile. Dịka anyị si wee kwuo na mbụ, oke amara ụma takpa dibịa, ma nwa dibịa kpachara anya wee buo oke ọnụ. Onye bute ọgụ ya gwuo n'ihu ọrịa. Ịkpachakwa n'anya sị ka ime mmadụ iwe, ka iwe mara na ọ ya abụghị ọnụ, ka iwe mara na ọ ya ekwubi okwu n'isi gị. Ọkụ maka okpoko gburu ntị siri ya na-akwa ile gị nga. Ịbụ na onye na-ekwu, onye ọbụla na-ekwu chọrọ na-eluzu spiritual strength, maka na ike ka eji afụ nwa ọkụ. Mgbe ahụ ị na-ekwu okwu, oge ọnwụrụ ị na-ekwu okwu, don't you know that you are wasting your spiritual strength, energy ịgbara. Ị kwesịrị onye ọbụla bụ odogwu, ụfọdụ ihe na-eto anyị chi ya n'obi gị na-achịgharị ya, na-apọ ndị ya. Mgbe anyị na-apọ ndị ya na-achịgharị n'obi gị ka ọ na-agada momentum, na-agada more strength. So gịnị ka m kwuru before mmechie? Ịbụ na onye na-ekwu barakata okwu, maka na onye ọbụla na-ekwu ọtụtụ okwu ọ dara ama oge okwu ji aghọ ya. Maka na onye kwuru tezọ, onye a gwara adara echefu.
so that ka ilegha ka ị ghara iji ekwutere onwe gị okwu n'ụka ma ọ bụ iji ilegha wee kwutere onwe gị ngosi kwesịrị iso m. Ọ nwere onye mụ na emekọrọ ihe ka nwere onwe mma bifo mmechie. Onye a bụ onye mbụ n'obi na o nwere ihe ọma m chọrọ imerienu na ihe ọma m chọrọ imerienu nwere ike ịdị above 500,000 mana o ji oke okwu kwuo nke ihe o kwuru mere m mfụta ya na ọ bụrụ onye deserve ka emeela ọgụ. And within me, agwara m ya, within me, I design go m kansụl ihe mbụ n'obi. Ịghọtara ya? Mana ọ marọ. Mana ọ bụrụ na o jidere onwe ya na-ata okwu eze wee na-ekwu maka na anyị kpatara na ịma ignore ihe mmadụ kwuru n'ọnụ. Ndị Igbo na-atụ ilu si na okwu ekwuru ekwu obi afọ n'anya. So mgbe ụfọdụ ọtụtụ ndị mmadụ eluzugo so many blessing by ikwu barakata okwu. Mgbe ị na-ekwu okwu anwa gị nwa nwee ike na-ekwu ya na-echefu onye ị na-agwa a na-epi ikikọ. Ịghọtara ya? Ya ka ndị Igbo ji si na onye kwuru uche zọọ na onye agwara anaghị echefu maka na obi ka a na-agwa. Ịghọtara ya? Onye ọbụla chọrọ gị imere ihe ọma ga-emere gị ihe ọma because na onye anwa fụrụ na ị nwere ezigbo obi and n'idisavụrụ ya. Maka na onye nwere ezigbo obi ga-abụ imerie ihe ọma ọchịchukwu gọzie gị ọ dịle. Mana onye nwere ajọ obi imegodiri ya ihe merie ya na ọ bụrụ Oliver Twist imechakwara ya osinye ya ọzọ. You can never show appreciation. So if we are not then die when they show appreciation ihe ọma merie na ma ọ bụ ihe ọma imere ha, avoid them like leprosy. That is very dangerous because onye na-ebute greed. So mind dị okwu ndị mmadụ na-ekwu na etu isi agwa ndị mmadụ okwu maka na o nwere ike ihe ahụ ị na-ejegharị na be dibịa ma ọ na-eje na nke pastọ ka ekpere gị ekpere. O nwere ike ọ bụrụ na ọgụnwa ji ọnụ gị na-ekwute ihe kpatara ndị mmadụ ji kpọghị asị, na-ekwute ihe kpatara ndị mmadụ anaghị enyere gị aka. Mgbe ahụ esi na ọya abụ nwanne mma gị ma ọ nwunye di mma gị ma ọ na onye nwa na-eme gị mana ọgụnwa na-eme onwe gị. So mind the way you talk. Yes, mind the way you talk to people. Believe in me. If you are a type that normally come to me and pretend, but I will be watching how you treat others, because how you treat others is your true self. How you treat others is your true self. If you treat others with respect, it means that you will give me respect. But if you treat others like trash, but to be any whom they treating with respect, I will see you that maybe you are giving me that respect, maybe because of what you will stand to get. But only the respectful anywhere he or she goes. Ka nkwụsị ebe a, inwe ajụjụ na nkụzi a ihe gbasara ike okwu ọnụ, agwara m gị ike okwu ọnụ ị ga na-ekwu ka ị ghara ị na-ekwu barakata okwu, kwuo okwu sọ mgbe ọ dị necessary ka ị wee na-conserve spiritual power ị ga-eji kwubi okwu. Ya bụ ọ bụrụ na ị na-ekwu okwu ike eso okwu ahụ ikwu, ike na-eso okwu mmadụ mana ịbụ onye dị powerless na ike adịrọzi n'ime gị, okwu gị ikwu ya bụ okwu efu. Ike dị n'okwu ọnụ. Eji ike okwu ọnụ nullify negative vibes. Nkwụsị ebe inwe ajụjụ na nkụzi a ma ọ bụ na ịchọ ka agbalụ gị afa mmiri, send them message na WhatsApp 08138243871. I repeat 08138243871. N'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile onye ike niile si n'aka ya bịa. Anyị ekwu okwu ngozi n'isi ndị niile sonyere anyị n'oge awa nke eziokwu, ọ kachasị n'isi ndị children of the temple and the friends of the temple, ya na n'isi ndị sonyere anyị na-aja anyị na-achụ kwa ọnwa Septemba, ọnwa Ọgọst. A sị na ọmaka ya emere ụlọ nsọ dị n'ọnwa Septemba. Ndị niile sonyere anyị na-aja ọnwa Septemba a sị na ọmaka ya emere ụlọ, ma ndị nọ n'oru ma ndị nọ n'Igbo, ebe ọ bụla onye anọ na under the sun ekwubie m okwu si na ihe ọma ya emere ụlọ, si na onye na-achụ ụnụ ga-ada, na onye ọbụla chechara ihe ọjọọ ya eme ụnụ na onye ahụ eme onwe ya. Asị m na akakaka ya ma ụnụ na jijiji ya ma ụnụ. Asị m na ilo na asị na-egwuru ụnụ ala ọfọ na oge nwere mgbochi. Asị m onye sị na ụnụ ga-adị mma, asị m na onye a ga-adị mma.
mana onye si na ụlọ amadị ma asị m na onye ahụ amadị nata mmata iru ụwa agwụ n'aha Chukwu okike nke pụrụ ime ihe na onye ike niile si n'aka ya abịa. Agazie ka ọ dịkwanụ n'oge awa nke eziokwu echi niile. Daalụnụ. Maka ndị na-esonyere m na YouTube na ndị soshal midia, ị nwekwara ike irichi m na that my personal WhatsApp number. Maka ndị enyi m 08057837672. I repeat 08057837672. This is my personal WhatsApp number, and this one is not for call, it's just for WhatsApp message. If you want to call, you can call the other one. If I did not pick it, my PA will pick it. Yeah, guys, yeah.